Igbo bụ Igbo mma mmanụ. Igbo nwere ụzọ mmụọ ọzọ mma mmanụ. Kachan lichan omenala amaka ma ị na-eme nke ezigbo ya. After all, onwero religion ajọ ihe na-adịrọ. But I ga-arapụ that topic for another day. What I have today bụ ọ bụ na ịmara ekpe ekpele n'onu Igbo dịka nwa omenala, dịka onye chọọ ịbanye na omenala, dịka onye chọọ ịmụta ka esi ekpe ekpele na omenala, ngwa gee ntị ka enu ka esi ekpe ekpele n'onu Igbo yana na usoro omenala. Iburugodo ụzọ ikpokue Chukwu, ngwa na-eme anya fụ usoro m ga-eji kpịa. Chukwue Olise bụrụ ụwa chike mmadụ chiji aka dị n'onwe chiji aka ka onwe wee tube Chukwu afa ọma mma zụrụ arụ enenebe eje ọlụ ọgbọgwụ onye si ayọ, ọgbọgwụ onye na-emegbu ọgbọgwụ nwaanyị ajadu, ọgbọgwụ onye aka ya dị ọcha, tube Chukwu afa niile ịma ịtụsie nya iwe kpokue mmụọ ngịnị anyị kene ndị ikwu nne, kene mmụọ ikwu nna, kene mmụọ ngịnị asọbi ụwa wee bụrụ ikenesi aba kenesia mmụọ ngịnị asọbi ụwa, ikene aja anị, ikenesi aja anị, ikene anị ebe ibini. Ọ bụ na ibiro na village unu, ikene anị ebe ibini ya, kene ezigbo mmụọ niile nọ na anị ebe ibi. Ka ọ bụ na ibi na Lagos, isi ezigbo mmụọ niile nọ na Lagos na ị na-ekene kwaba maka na enwere ajọ mmụọ nwee ezigbo mmụọ. Kenekwa aja anị Lagos. Ọ bụ na ibi na Lagos, isi aja anị Lagos. Mgbe ikenesigo nke ndị bụ unu, kenezi aja anị Lagos wee sịba na ijebekwa biko vakwala ya ụzọ. Mva nọ n'iru ka ị nọ n'azụ, ife ọjọọ nọ n'iru ka ị nọ n'azụ, ife ọjọọ nọ n'aka ka ị nọ n'aka ekpe. Igbue n'iru ka igbute mma, igbue n'azụ ka igbute mma, igbue n'aka ka igbute mma, igbue n'aka ekpe ka igbute mma. Mana ka m ga-esi ikpe nke m kịta. Chukwue Olise bụrụ ụwa chike wabịa nwa chike mmadụ chiji aka dị n'onwe chiji aka ka onwe ya. Ọma zụrụ arụ eze ụmụ mmụọ eze dibịa, ọgbọgwụ esi ayọ, ọgbọgwụ onye na-emegbu ọgbọgwụ nwaanyị ajadu, ọgbọgwụ onye aka ya dị ọcha. Olise bụrụ ụwa Chukwu ekene eme n'ụtụtụ a n'ịma wee bụ ndị dị nna na ndị dị ndụ wee fụ anyanwụ ụtụ wee teta ụla na arụ ike. Ekene eme n'isi ndị ikwu m, ndị ibe m, ndị oyi, ndị na-echere anyị ezigbo echiche. Ụmụ Igbo niile ekene eme n'isi onye ọbụla wee kene mmụọ niile so mbi ụwa ike ekele amanya obi ekele akpa ndị ekele, kene mmụọ ikwu nne, kene mmụọ ikwu nna m, kene ezigbo mmụọ niile so mbi ụwa. Anyị na-asị mma mmanụ kene a na-ezi ka anụmụpa n'ogwu taa n'ozi anụmụpụ m eze mụrụ m, kene a na Enugu, ana Anambra, n'Imo, ana Ebonyi, Delta, Rivers, ana Igbo niile, kene a na Ogidi nzọdo okwu na anụ, kene ezigbo mmụọ niile nọ na Ogidi. Na-asị mma mmanụ daalụ nọ. Kene my ancestors bala elugom ụmụnnu n'ọyị na kene oyi mụ na-eke onye n'ọma ụwa, kene oyi mụ ọnụ nne m na-asị unu daalụ nọ mma mmanụ na chievo unu na ọ na-abụ egwupe ụzọ egwupe ọnụ adịghị ekpesa ụzọ ọnụ akwụlụ na chifologo na mmanụ gochalacha dị echukwa na-echu chievo asị ka anyị na-apụta ata ka anyị pụta mma. Ife ọjọọ na-eme n'iru anyị nọ n'azụ, ọ na-eme n'azụ ka anyị nọ n'iru, ọ na-eme n'aka dị ka anyị nọ n'aka ekpe, ọ na-eme n'aka ekpe ka anyị nọ n'aka nri. Biko Chukwu abịa ndị a ndị ụwa m, anyị gbuo enu ka anyị gbute mma, anyị gbuo n'azụ ka anyị gbute mma, anyị gbuo n'aka nri ka anyị gbute mma, anyị gbuo n'aka ekpe ka anyị gbute mma. Ọkwụ eche anyị n'ụzọ okwu jiri ya onye sị ka anyị pụọ tata ka anyị na-apụta ata, anyị ga-apụta mma. Tata ga-amakarị nyaa wee na-agọvụ n'isi nwoke n'isi nwaanyị na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. na chievo ife ọbụla anyị ji enweta ife anyị na-eli na-abụrụ nje. Olise bụ tinye aka ka ọ gaba, mmụọ nsọ anyị tinye aka ka ọ gaba. Wee na-ayọ onye n'isi nwoke n'isi nwaanyị ka igbola anyị ụbọchị nwoke, ụbọchị nwa, ụbọchị nwatakịrị, ụbọchị nwatakịrị, ụbọchị okenye, amụsụ nwoke, amụsụ nọ n'ikwu, amụsụ nọ n'ibe. Ndị ofu anya, ndị ofu obi, ndị ọnọva nọdụbe mmadụ, ndị ọ na-acha ife ga-eme mmadụ, ndị ọfụ mmadụ fụkwa anya, ndị ọsịka ife mmadụ ife adịrị na nkịta na abụ. Olise bụ aka anyị dịrị fọcha, anyị ji vovo na ogu, anyị ji vovo aka na abụọ. Akata ọbụla va na-akpala anyị ka o kpuru ova, ka onye na-ekwela anyị ka ọma ova, ka aka nsị baba avọ n'ofu n'ofu. Onye si n'isi anyị na nwaanyị anyị welu nke ịchụa ọpansị apa aja n'isi anyị, aka nsị na aka aja ba anya ọnụ. Ome nke ome n'isi anyị anya ọra vịa. Onye si ka ebe jiri nya wela anyị zelu ndo,
omume gbungu n'isi anyị mma adịkwana ya nkọ onye kunye ka o jeela anyị ajọ ije n'ụzọ ha bụ na oji osi na mmiri eji osi n'iko eje osi n'ọkụ eje osi n'ebe dị iche iche eje o jebe ihe ejelu na ya zụta ọnwụ ya ka ọ na-eje ya zụta ife ike n'ife nkwu ya na-asị na ọ ga-adịrị ụmụ Igbo niile ma ọ ga-adịrị anyị ma na-abachuo ike abịa nwụna ndị anị ise ụna afọ ka nsi kpie kịta ikpesia isi na ọ bụrụ amị asị ise na onye abụ na ịbụ nwafọ Igbo bụ Igbo mma mmanụ ọ nwanne unu nwoke Agaba-idu this year. Follow me on YouTube, Agaba-idu this year. You will get me for more videos. I just on by TikTok, kita. Follow me up to know about our tradition and our culture. Mmamano, Nagazie.